This is free station in Ibagwa. It's burning now, right now. The free station is burning. I'm calling on Peter Mba, the governor of Enugu State, to stop the indiscriminate electing of filling station everywhere. Early in the morning, motor pass now walk now. Fire service adọ na Anambra State. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ọtụtụ ihe onyonyo anyị ga-enyo anya na ya ebe a bụ ihe onyonyo nke gbasara ọkụ ọgbụgba nke anyị nwetara site na mpaghara dị iche iche nke ala anyị. Nke kacha wee buo ibu na ya bụ nke si na steeti Anambra wee pụta bụ ahịa gbara ọkụ, ahịa ama dịka Nkwọ Nnewi, bụ ahịa ebe a na-ere motor spare parts. Amachaghị m ka ya bụ ahịa si wee nọrọ n'ihi na ụfọdụ ihe onyonyo anyị nwetara ebe ahụ nwere ndị si na ọ bụ na Nkwọ Nnewi, ụfọdụ ihe onyonyo ndị ọzọ si na ọ bụ na spare parts. O nwekwara na ihe onyonyo nke si na ọ bụ na ahịa mgbede. Ndị bụ ndị obodo Nnewi makwanụ ndị mara Nnewi ọfụma ga-ama ka ya bụ ahịa sicha wee nọrọ. Ha bụ ihe onyonyo nke anyị si ebe ahụ wee nweta dị mwute nke ukwuu. Ọ dịghị ilere anya chacha dịka ya bụ ọkụ ọgbụgba si wee laa akụnụba ndị mmadụ n'iyi, ma ngwaahịa, ọtụtụ ngwaahịa nakwanụ ọtụtụ ụlọ ahịa bụ nke bụ agụkọ ya nke ọma, ọ ga-anọ n'ijeri kwuru ijeri naira wee laa ya n'iyi na ya bụ ahịa Nnewi. Ihe butere ya bụ ọkụ ọgbụgba ka anyị na-amatabeghị, mana ọtụtụ ndị n'ebe ahụ kọwara na ha nwara ike ha ka ha mara ka ha ga-esi emenyu ya bụ ọkụ tupu ndị ọrụ mmenyu ọkụ nke steeti Anambra bụ Anambra State Fire Service erute ebe ahụ. Dịka ha sikwara wee kọwaa, ha si na ha bụ ndị Anambra State Fire Service gbalịkwara ike ha, mana dịka ha na-eme, ha gbagidere mmiri na ya bụ ọkụ. Mmiri ha bụ agwụ ma ọkụ ka na-agbakwanụ wee na-aga n'iru. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Nnewi nke nọ na steeti Anambra. Ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m ga-arịtụkwa n'obere ahịa. Ụmụnne m, chetakwanụ akwụkwọ a m gwara unu na ndere bụ akwụkwọ ụmụaka, akwụkwọ nke m nọrọ ala chebe echiche ọfụma ma kwụọ aka wee dee ya, ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ akwụkwọ bụ akwụkwọ nke m kpọrọ Uchenna, nke na-akọ akụkọ nwa mgbenye ama dịka Uchenna na-enweghị nne ma o nweghị nna, otu o si wee si n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị ụzọ ihe abụọ. Nke mbụ bụ otu esi agụ asụsụ Igbo, maka na edere m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma deekwa ya n'asụsụ Bekee, nke bụ na peeji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe edere n'asụsụ Igbo ma deekwa ya n'asụsụ Bekee, bụ na nwa gị gụwa ebe edere n'asụsụ Igbo, ihe ọbụla ọ na-aghọtaghị, ole anya ebe edekwara ya na asụsụ Bekee ọ ma ghọta ya. Nke abụọ wee bụrụkwa na ọ ga-ekụziri nwa gị uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Ya mere ọ bụrụ na ị chọrọ ịzụrụ nwa gị maọbụ ụmụaka gị ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Aga m etinye link, Amazon link, na ngalaba okwu ihe onyonyo a, bụ nke ọ ga-abụ ịkpatụ aka obube gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ. Ịbakwa na Amazon, ọ dị ụzọ abụọ ị ga-enweta ya bụ akwụkwọ, nke ama dịka ebook ga-abụ ịzụọ ya, ọ ga-abata na ekwentị gị makwanụ ekwentị nwa gị ahụ ị chọrọ ịzụrụ ya, maọbụ tablet ahụ o ji agụ akwụkwọ maọbụ o ji egwu egwu. Ebe ahụ ka ọ ga-abata bụ ebook ya. Ma ọ bụrụkwa na ị chọrọ inweta nke ama dịka paperback, bụ nke ị ga-ejide n'aka, nke nwa gị ga-ejide n'aka, ị ga-azụ nkwe ya na ya bụ Amazon ma tinye adreesị gị, ewetara gị ya ebe ibi. Ya mere ọ bụrụ na ị chọrọ ịzụrụ nwa gị ya bụ akwụkwọ, gaa na ngalaba okwu ihe onyonyo a ka ị hụ link, Amazon link m tinyere ebe ahụ, ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị, Daddy, Mommy, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma ka anyị gaa na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa. After mgbede na-agba ọkụ now. This is early in the morning. Early in the morning, motor pass na-agba ọkụ now. After mgbede motor pass niile na-agba ọkụ.
fire service adụ na Anambra State. Dolu nke a bụ na ife ndaba mekọ ndaba anyị ulu agụba anyị onye na-ekwu Prince Nzube Igbo Kotokas nye na-ekwu nke a ife ndaba na-eme na chimfo taa unu ezoma ife na-akụ ka ife anyị fọrọ mana we tried all we can but we couldn't. We tried all we can't but we couldn't. Anyị nwa ka ya nwa mana anyị emenwuhe ka ife ndaba anyị nwere ike anyị ka anyị ya nwa mana onwere ka ife Jenụwarị bụkwa bịa ka ife Jenụwarị bụ wee bịa nya ife a ka n'ihu motobas ka ọ na-eme n'ihu motobas Nnewi ka ọ na-eme n'ihu motobas Nnewi ka ọ na-eme une na-agbagasị ọkụ shọpụ ndị mmadụ na-agbagasị ọkụ na-enye ka na-eji abịa ka na-eji agbacha anya ọkụ nnọọ kọwarụ anwa ka ya anwa mana nwere Chineke ma nke ka mma Chineke ma obi n'obi ma ife na-ekwu na Chineke ma bụ n'obi ife a ji mee ndị fire service apụgo ha mere mmiri ha gwụ fire service Anambra State ụtakụ ha meridoro mmiri ha gwụ ha pụọ but all I know that we try all we can go mana ọkụ ekwo ya dịba sọ Chineke kere ụwa Chineke nye ama nke ka mma sọ Chukwu ma nke ka mma go everybody na ebe a even former chairman youth Uluago President Obi ọ nọ presence ebe a anyị na-agbani ka afọ na-emenitara ọkụ a with many ụmụazị Uluago ụfọdụ n'ebe a nọkwa former chairman Edoji youth nọkwa ebe a na-atụla ka afọ ntọ esi gbanye ọkụ a mana emenwuhozie onwe onye anyị ajụchukwu ajụ go Chineke ma nke ka mma edefe a ji eme ndị mmadụ nọkwa ebe a na-ebe ọrịa ọgwụ ndị akpọ onwe ha n'ala ka nwanne nwoke Okechukwu a n'aka anyị chekwọtọ na-afụ ka agbanye ọ dị ọkụ mana nwere Chukwu nke ka mma nwere ọ ma ọgbakọ n'ife ọ gbakọ gbuo ọ gbakọ afịa ndị mmadụ gbuo afọ ọkụ ụzọ ọ gbakọ ya gbuo afọ ọkụ ụzọ. This is in Nnewi. Hey, I do want to go to a game with the Latin. I'm sure. Yeah, I tell you, son, I'm Matrix guy. You know, I'm Matrix. This is the work of Matrix. Even when it comes to this is the work of Matrix. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m ọ dịkwanụ mwute o ya bụ ihe ọ dị nnukwu mwute akụnụba ndị mmadụ lara n'iyi ebe ahụ a ga-akọ ole ghara ole a ga-akọ ngwaahịa ndị mmadụ ka ga-akọ ụlọ kwụrụ ụlọ nke ọkụ lara n'iyi ọkụ ọgbụgba lara n'iyi ebe ahụ. Na mbụ ana m asị ndị niile ya bụ ihe metụtara ndị niile ọkụ ọgbụgba lara ngwaahịa ha n'iyi ebe ahụ ana m asị unu ndonu dibenu. O nwekwara na ụfọdụ okwu nke m na-eche na ọ ga-adị mkpa ma eleba anya na ya bụ ihe gbasara ọkụ a na-agba n'ahịa dị iche iche ebe ụmụ Igbo na-azụ ahịa kamgbe afọ ole gara aga. O nwebuola otu atụmatụ m wepụtara ebe a m wepụtara ndị niile na-azụ ahịa ụmụ afọ Igbo niile na-azụ ahịa n'ahịa ọbụla ebe unu anọla mụnụ nọ n'ala Igbo mụnụ nọ na Lagos mụnụ nọ na Ugwu Awụsa ebe ọbụla unu nọ o wee bụrụ na ụmụ Igbo nọ ebe ahụ azụ ahịa ma nwee otu jikọtara unu dịka nke a na-akpọ market union. Ana m asị ekwubuola m ya mbụ ana m ekwukwa ya ọzọ ọ bụ ihe dị ezigbo mkpa na unu ga-eleba anya n'ihe ọ ga-eri ka ahịa ọbụla nwee ụgbọala na-ebu mmiri eji agbanyụ ọkụ bụ nke ama dịka fire service truck. Ekwubuola m ya mbụ na peji a na chanel a ana m ekwukwa ya ọzọ. Ụmụ afọ Igbo n'ebe ọbụla unu nọ azụ ahịa ọ bụrụ ha na unu nwere union
ọ bụ ndị na-ere akwa, ọ bụ ndị na-ere akpụkpọ, ọ bụ ndị na-ere eletrọniks, ọ bụ ndị na-ere ọgwụ, ọ bụ ndị nọ n'ọgbọ osisi. Ọ bụ ihe dị ezigbo mkpa, dịka anyị hụrụla na gọọmenti na-achị obodo anyị na imirikiti oge ọ na-adị ka ihe gbasara ụmụ ogbenye, ihe gbasara ndị nkịtị anaghị emetụ ha n'obi ma ọlị, wee na-adọ aka na ntị na ọ bụ ihe dị ezigbo mkpa ahịa niile nọ n'ala Igbo maọbụ ahịa niile nọ ebe ọbụla ụmụ Igbo nọ azụ ahịa n'obodo Naijiria. Ndị Igbo kwukwara okwu sị na onye a jụrụ anaghị ajụ onwe ya. Dịka ọ na-abịa mgbe ọbụla makwanụ imirikiti oge na-adị ka gasị na ndị gọọmenti anaghị eweta ntị anụ ihe ọbụla gbasara ndị obodo, mkpa ndị obodo, ihe na-akpagbu ndị obodo. Ebe ya bụ ihe na wee dị mwute nke ukwuu na ama m n'ahịa niile ebe ihe ndị a na-eme, na ndị na-azụ ahịa n'ahịa ahụ na-akwụ gọọmenti taks, akwụ ụgwọ dị iche iche, ụtụ dị iche iche nke a na-akwụ n'ime ahịa nke na-aba n'akpa gọọmenti. Mana ụdị ihe dị otu a mee, akọwa akụkọ na ahụ fire service truck makwanụ na mmiri adịghị a ga-eji agbanyụ ọkụ, ngwaahịa ndị mmadụ a na-ala n'iyi, ndị mmadụ a na-etipịa. Ama m na ahịa niile na-agbacha ọkụ otu a bụ nke gbara ọkụ, akọchakwa ya otu a obee. Amaghị m ole n'ime ha gbarala ọkụ. Anyị ahụ ebe gọọmenti steeti ahụ makwanụ gọọmenti etiti Naijiria pụtara sị na ha na-enye ndị ya bụ ihe metụtara ihe dị otu a ka ha wee nyere onwe ha aka. Na nke ikpeazụ a ahụnụbeghị m ya. Wee na-asị ihe emeruola ka ndị Igbo idu onwe ha ọdụ ma mara otu ha ga-esi echekwa ngwaahịa ha ma chekwaa ụlọ ahịa ha n'ahịa niile ebe ha na-azụ ahịa na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Na-etufughị oge, otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị si na steeti Enugu wee nweta, bụ nke gbasakwara ọkụ ọgbụgba. Ya bụ ihe onyonyo na-egosi otu ọdọ mmanụ eji akpọ ụgbọala bụ nke ama dịka petrol steshọn nke na-agba ọkụ na okporo ụzọ si Abakpa wee gawa Nsụka n'ime steeti Enugu. Onye mere ya bụ ihe onyonyo dịka o si wee na-ebe wee na-akwa arịrị sị na ọ maghị ihe mere na ndị gọọmenti ime okpuru ọchịchị dị iche iche na steeti Enugu ga-eji wee na-ebinyere ndị mmadụ aka n'akwụkwọ. Ndị chịtara nnọọ akwụkwọ, onye ọbụla chịtara akwụkwọ na ọ chọrọ ịrụ ọdọ mmanụ ụgbọala bụ petrol steshọn ebe ọbụla ma nke a na-arụ na gburugburu ebe ndị mmadụ biju, ebinyere ha aka n'akwụkwọ, mee ya approve si jee rụwa. O wee na-akọwa na ya bụ ihe na-etinye ndị niile bi na gburugburu ebe a na-arụ ihe dị otu ahụ n'ihe ize ndụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere nọrọkwa ala na ya bụ oche ka anyị anya n'ihe onyonyo nke ahụ nke si na steeti Enugu wee pụta. Ka m bịakwanụ. Look at it. Building filling station indiscriminately everywhere. All the successive local government chairman approving filling station everywhere. In all the neighborhood in Nike, Ugogo Express, filling station everywhere. Approving filling station everywhere. Beloved Ananik, I'm calling on you to stop all this madness going on in our community. They don't even take consideration of every neighborhood. I remember writing to the Catholic Church to stop the free station located in front of All Saints Catholic Church. But the Reverend Father there couldn't do anything. They left me fighting the cause all alone. This is it. This is free station in Ibagwa. It's burning now, right now. The free station is burning. I'm calling on Peter Mba, the governor of Enugu State, to stop the indiscriminate electing of filling station everywhere. Look at it. Ibagwa, Opi, Nsuka Express Road. The free station is on fire now. Look at it. I'm calling on Peter Mba to use your good office to stop all this indiscriminate election of filling station. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, etu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ,
Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.